iche, ị pụrụ iche. Chukwu gọzie gị n'ihe niile na-eme. Nwanyị mara mma n'ụwa aha ya mma. Ọ pụrụ iche, ị pụrụ iche. Ọ dị ụkọ na mba, ị pụrụ iche. Ị na-agba mbọ ka anyị laghachi n'ọdịnala. Ọdịnala bụ ụzọ ndụ, eziokwu. Eze nwanyị Ogechi ọ pụrụ iche, achala ugo ebo. Ọ pụrụ iche, ị pụrụ iche. Chukwu ga-agọzi gị ihe niile na-eme. Nwanyị mara mma n'ụwa aha ya. Chukwu ga-agọzi m na ihe ọbụla m na-eme, na nkụzi m na-akụziri unu na chanel a, n'ikuku, na YouTube, na TikTok, na Facebook. Chukwu ga-agọzi m. Onye ga-eto m ntoo onwe m. O wee bụrụ na nkịta taa ụmụnne m, ekene m unu niile bụ ndị na-esonyere m ọbụna dịka mgbe anyị bidoro ozi ọma ịgọ mmụọ na ọdịnala Igbo. Ana m ekene unu ndị niile bidoro isonyere m ọfụrụ, ekenekwa m unu wee na-asị unu ka anyị gaa n'iru. Mana ọ bụrụ na ọ bụ tata bụ izizi gị ịfụ iru m na ịnụ olu m, onye ifuru iru ya na onye ị na-anụ olu ya bụ nwanne gị nwaanyị Eze Nwaanyị Ogechi ọ pụrụ iche. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri na ihe niile dịka chi si wee kee ya, eji m ya azọ ndụ. Na nke tata, okwu ọnụ m ga-azọ gị ndụ ma ọ bụrụ na ị soro m wee ruo na njedebe nke nkụzi a, ya na isonyekwa m na nkụzi niile m kụzigoro kamgbe m bidoro nkụzi a, ya ma ruo unu mma o. Ise, isiokwu nke tata bụ otu esi edozi ihu mmụọ gị. Ihu mmụọ gị, nke bekee kpọrọ ọta. Otu gị nwa bụ onye na-anụ ọnụ olu m, na-afụ iru m, na-esonyere m na-agọ mmụọ, bidoro ịgọ mmụọ ọfụrụ, ka esi wee debe iru mmụọ gị na be gị. Iru mmụọ adịghị asọ ma ibi n'ofu ọnụ ụlọ ma ibi ọnụ ụlọ na ọ bụgodo iri na ofu ọnụ ụlọ ka ibi, ị ka ya edobe iru mmụọ a na be gị, nke bekee kpọrọ ọta. Ọ bụrụ na ị na-esonyere m na WhatsApp status m, ị ga-afụ nke m posturu ebe a maka nkụzi a, iji fụ ka ọ dị site n'ime ya wee jụọ m otu ihe esi wee dokwa nke gị. Mana tupu ị na-edokwaba nke gị, jee ka ị jụọ ese ka ị mara ife ụwa gị kwuru, ka ụwa ochie gị nwee ike ịga azụ, ka ụwa ọfụrụ gị nwee ike ịpụta ihe, maka na adịghị aga nye aha aga. Dịka m na-agwa unu, ife ọma mmadụ na-esi na chi ya wee na-abịa. Ihe na-atakarị mụ na gị na-aba afụfụ n'ụwa a bụ ndụ anyị biburu n'ụwa ochie, ndụ onye nụrụ anyị ụwa butere anyị, ya na-atakarị anyị afụfụ n'ụwa. Ya ka m ji wee na-agwa gị, gị onye na-afụ iru m na onye na-anụ olu m, kwụba aka gị ọtọ, were ọfọ na ogu wee sobe ụwa, maka na mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọ. Bekee gwara anyị, ime ihe ọma na ị ga-eje ọkụ mmụọ, ime ihe ọma na ị ga-eje eluigwe, mana ọ bụ na ime ihe ọjọọ na ị ga-aga ọkụ mmụọ. Ọdịnala gwara gị na mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọ, na onye mere mma mere onwe ya, onye mee njọ mere ya onwe ya. Maka na ndụ ị na-ebi tata, ntaramahụhụ ya ga-abịa n'ọdịnihu. Mana onye ị nọ n'ụwa, afụfụ ị na-ata tata, ọ bụrụ na ọ bụrụ ihe iji aka gị kotere onwe gị n'ụwa, ma ọ bụ nke nna gị kotere gị, ị mara na o si na ụwa gị wee bịa. Anyị anaghị enwe nsogbu n'ebe chi anyị nọ. Ebe anyị si enwe nsogbu ugbu n'elu n'ụwa, maka mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọ. Ịkụọ mkpụrụ ọjọọ, ị ga-aghọ ya. Ọtụtụ afụfụ mụ na gị na-abụ na-ata tata bụ mkpụrụ ndị nọrọ anyị ụwa kụrụ anyị, o wee pụta ụwa na-ata anyị afụfụ. Ọtụtụ anyị na-atakwa n'afụfụ bụ nke anyị ji aka anyị wee kotere onwe anyị, mana nke ọbụla ọ na-abụ anyị yọrọ chi anyị, yọọ aja anị, ya biko meere anyị obebere, na anyị bụ ụmụazị. Anyị dị ka azụ nọ na mmiri, anyị ayaghasị na mmiri anọghị anyị n'ọnụ, maka na o nweghị onye gbanarịrị ajọ omume, kama na ka ezi omume anyị karịa ajọ omume anyị. O wee bụrụ ya na nke tata ụmụnne m, cheta na isiokwu m bụ ịkụziri gị ka ị ga-esi wee dokwa ihu mmụọ gị. Ihu mmụọ gị bụ ebe ị na-agwa mmụọ gị okwu, n'agbanyeghị ebe ọbụla ibi n'obodo ọbụla ị nọ, ị ga na-agọrọ mmụọ gị. Ị ga-enwe ihu mmụọ ebe ị na-agwa mmụọ okwu, ị ga-enwe ihu mmụọ ebe mmụọ gị ga na-achọta gị, ebe ị ga-edobe. Ọ bụgodo na ibi n'ofu ọnụ ụlọ,
inwe ihu mmụọ ahụ ebe ahụ, gwawa mmụọ ahụ okwu si ya gbanwere gị ọnọdụ ibi n'ofu ọnụ ụlọ, ka ị hapụ isi ebi n'ofu ọnụ ụlọ agaghị m agọnwu mmụọ. Ọ bụrụzikwana na ofu ọnụ ụlọ ibi na ebe a ka ị ga-ebi, ụmụ gị etolite, ma ọ bụ ị nụọ nwaanyị, ifeọma ga-ebido, maka onye ọbụla nwere oge nke ya nwa. O nwere ndị bụ na oge ihe ọma ha ga-ebido, ọ bụrụ ma ha nụọ nwaanyị ma ọ bụ ha nụọ di, mụta ụmụ n'one wee ruo mgbe chi ha ji wee kwuo oge dị one a ka ihe ọma ga-eji wee bido mewe na ndụ onye a. I wee sizie mba na agaghị m edebere chi m ọnọdụ ruo oge m nwetara ihe. Kedụzi onye ya anataziri gị ihe ọma? Kedu onye ga-anataziri gị oke a? Kedu onye ga-emezi ka ihe ọma ruo gị aka na-abụrọ chi gị? Onye ji mmadụ na ala ji onwe ya. Ijide na ịya ha edebere chi gị ọnọdụ na-agọrọ ya, chi gị ejidekwana inye gị ọnọdụ nke gị. Otu a ka ọ dị. Ya mere ibi n'ofu ọnụ ụlọ debere chi gị ọnọdụ, kama ijee n'ofu akụkụ ebe anyanwụ si awa, ọwụwa anyanwụ, ije debere chi gị ọnọdụ, were ihe kpuchie ya. Ụfọdụ ga-asị eze nwaanyị, mụnwa bụ onye nụrụ di ma ọ mụnwa bụ onye nụrụ nwaanyị, kedu ka mụ na di m ga-esi wee na-emekọ na apịtọsịa ife a na mmụọ ya na-asọ ya? Oge dịkwara na ihe niile. M ụmụnne m, cheta nnọọ mmekọ nwoke na nwaanyị ka eji wee mụọ mụ na gị na-abụ. Ya mere na ọ bụrụ ife mpịtọ, nọọ ka isi wee mee ya, ka isi wee mee ya na onye gị na ya na-abụ mere ya ga-ewetara gị ntaramahụhụ dị n'ime ya. Mana ọ bụkwa na ọ that art, o nwere ife ọjọọ dị n'ime ya, mmụọ gị ga-adịrị ebe ọ dị, gị na di gị mekọọ, gị na nwunye gị mekọọ, na o nwere ife ọ na-eme. Unu anụrụ ife m kwuru? Ihe m na-agwa unu nke bụ eziokwu. Enene m anya na-arụ one ndị wee na-agwa gị okwu. Chetara na mgbe gboo gboo, onye dịka m na-ekwu ụfọdụ okwu, na-emekwa ụfọdụ ihe, ọ anyị nwa bụ ndị a na-akpọ amoosu, ndị enwere ike ịmụ ọkụ, ndị enwere ike itigbu, ndị enwere ike iji okwute wee tigbuo, maka na o nwere ike dị iche dị n'ime ha. Ọtụtụ n'ime ụmụ nwaanyị emekwara na mmegide chiatara azụ wee bụrụ mụ na gị na-abụ ịgọ mmụọ na-amasị gị, mana ịbụrọ dibịa. Ịma ka isi jee n'ụwa gị gara aga, ịmama dị gị ọ kpagburu gị akpagbu, ịmama dị gị o bichiri ike gị mee ka ị hapụ ịpụta ife. Ọtụtụ n'ime nwoke anyị kwa bụkwa ndị chiatakwara azụ, bụ ndị duhere ụmụ Igbo ụzọ wee bute ike dị iche iche n'obodo dị iche iche, wee were mmadụ wee tọọ nta na dibịa. Ọtụtụ n'ime anyị bụ ndị chiatara azụ kịta bụ ndị bịara idozi ihe aha ma ha mebiri emebi. Ọnya mere ị na-anya ndị na-eme dibịa, nkwekọrịta ha dị abụọ ofu, ife ha na-eme na-adị iche iche. Ọtụtụ bụ ndị agha mebiri ihe n'ụwa ochie, ndị ahụ ụmụ ha na-esokwa ụkpụrụ ha kịta. Ọtụtụ bụ ha bụ ndị bịaziri idozi ihe edozi. Ha sị mba na ụzọ anyị si bụ na mbụ anyị mebiri ihe, kịta anyị chọrọ ka anyị dozizie edozie. Ya mere abịa na bịa kpee m ikpe, nwere ike nwa a bụ obere nwa, kedu ka o yi esi wee gwa m okwu, nke a mụrụ ụbọchị a, nke a bido dibịa ụbọchị a. Ọ ihe dị n'ime anyị ka ị ga na-ene, ọ bụrụ ka anyị ha, maka na chi anyị adịghị n'otu mmadụ ha. O wee bụrụ ya na nkịta ata ụmụnne m, dịka anyị na-aga n'iru na otu mmadụ si edebe iru mmụọ ọnya. Ihe kpota aja na be nna gị, kpota aja na be nne gị, were akwụkwọ ogiri isi tinye ya n'efere. Ị gaa na WhatsApp status ma ị ga-afụ ya, tinye ya n'ime efere, kporo ozie aja na be nna na aja na be nne, tinye ya, weta nzu, were kwuo okwu ọma, were edo kwuo okwu ọma, were ose ọjị wee kwuo okwu, ka e wepụrụ gị nke mmụọ na nke mmadụ. Ọnya bụ ịtọ ntọala foundation n'obodo ahụ ị nọ. I wee werezie okpesi gị wee debe ebe ahụ. Aga m agacha na ịkọwachi ya ọfụma, kama na ọ ka nkọwatoro unu na ị ga-edowenwu ma ebe ị na-agọ mmụọ n'ụlọ gị, ma ibi n'ofu ọnụ ụlọ. Ụfọdụ ga-asị ma eze nwaanyị, aga m na-agọ mmụọ oge ọbụla? Ịgọ mmụọ bụ maka ụbọchị ọbụla. Ụfọdụ ga na-asị m eze nwaanyị, dịka m bụ dibịa, dịka m na-abụrọ dibịa, enwere m ike ịdị na-awa ọjị n'iru di m ma ọ bụrụ na m bụ nwaanyị? Ị ga-awa ọjị n'ebe ahụ i debere chi gị. Ị gaghị eje dị chọ ka ọ bụrụ di gị ya ejewara gị ọjị a. Nwaanyị adịghị awa ọjị n'ihu ụmụ nwoke, nwaanyị adịghị awa ọjị n'iru ụmụ nwoke. Ya bụ ụmụ nwoke na ọgbakọ gị bụ nwaanyị abịa ịwa ọjị. Omenala Igbo megidere ya. Omenala Igbo, nwaanyị bụ nwoke bụ isi, nwaanyị nọrọ ya n'okpuru. Otu a ka ọ dị n'omenala Igbo. Mmụọ ya abịa gbanwe ya. Mana gị nwa bụ onye na-agọ mmụọ, wara chi gị ọjị n'ebe ahụ ị na-agọrọ chi gị. Ejenesi ka chi di gị bịa wara gị ya. Wara gịnị? Wara di gị ọjị, wara chi gị ọjị. Ụfọdụ na-asị eze mụ na di m mekọcha, nwekwa m ike ịgọ mmụọ? Gị na di gị mekọcha, gaa ka ị saa ahụ,
fichaa arụ gị jee gọọ mmụọ na oge dịrị ihe niile. Mmekọ nwoke na nwaanyị abụrụ ife ọjọọ, ọ bụrụ ife mpịtọ, ọ bụrụ njọ, na otu isi wee mee ya na onye gị na ya mere ya, ya bụ ife nna gwa unu. Dịka ị na-edokwa ya bụ ọnọdụ, chọọ ofu ebe debi. Ọkwa na o mere gị idebe tebụl tọnye ya akwa white na blue maọbụ akwa ọbụla masịrị gị, were nzu na edo, ọjị, ose ọjị, akwa ọkọ tụkwasị n'elu efere white, debe ya n'elu tebụl ahụ. Were mgbịrịgba maọbụ ekpiri, ụfọdụ adịghị alaiki mgbịrịgba, tinye ya ekpiri nke a na-ayọ ayọ, tụkwasị ya n'elu ya. Chi gị ahụ idoziri dobe ya n'okpuru. Ịchọ ịgọ mmụọ, kwụọ mgbịrịgba tupu ị na-emeghe ya bụ akwa ahụ ị tọrọ, nọrọ ebe a gọọrọ onwe gị mmụọ. Gọba mmụọ oge ọbụla. Mana ihe anyị ji asị ụnụ gọba mmụọ, chọta ụbọchị a mụrụ gị ka ị na-agọ mmụọ bụ dịka anyị na-eje ụka. Mgbe anyị na-eje ụka, anyị amarago na ụbọchị ụka Sọnde ọbụla bụ ụka na anyị ga-eje ụka. Amụọ gị ụbọchị afọ, ị marago na ụbọchị a bụ ụka gị. Ọ nabeghị gị ka ị hapụ ịdị na-agọ mmụọ oge ọbụla. Mana dịka ndị na-ebilite ebilite, ka o nwee ike ịdị unu n'obi, ka unu nwee ike icheta ya, ka ọ mara unu ahụ. Ụra tọbazi ụtọ, ekobe ya ekobe. O wee bụrụ ya na nkịta ata. Ụmụnne m, dịka m gwara unu, ọ dịghị amasị m ma mmadụ kpọọ m n'ekwentị, zitere m ozi mana ederela m ihe odide ya, adịkwana gị ọsọ ọsọ. Chetanụ na isiokwu anyị tata bụ otu mmadụ si edokwa ihu mmụọ ya. Maka ndị ya asị m eze nwaanyị anọ m nso, n'agbanyeghị obodo ọbụla ị nọ, ị ga-edokwa ihu mmụọ gị. Ị nwere ike inye dibịa ego dokwara gị. Ị nwekwara ike iji aka gị wee dokwara onwe gị. Ma ọ bụrụ na ije ene n'afa wee je gbaa afa wee mara ihe ụwa gị kwuru, ị nwere ike ime gịnị? Iji aka gị wee dokwa ya, ọ dịkwa ire karịkwa dịka ọ dị ire. O wee bụrụ ya, ụmụnne m, ya ga-amara unu mma. Ọ bụrụ na e nwere ihe gbagwojuru n'anya na nkụzi a, cheta na izitere m ozi. Ihe dị mma mere unu. Unu ga-amụta, unu ga-azụ, ndị nke unu ga-azụkwa unu. Ise ise ise.